got you wire line, but I don't know. How will I be with others? See my man. I can understand cool spot. If I let him Bongo. I'm a winner panyo. I'm a candilo. I'm a winner panyo na star cool spot. I'm a kayende kwesu. His Royal Majesty. Eze otu elu one of otu. I will have a boo by my what the other among my I'm happy. I think I have one guide education. Eba, drama Bongo, check it. I got drama Bongo. And no here. How am I doing my judge? I become a follow here. One boy married new cool. Get it, one boy married new cool. I don't know one boy married new cool. I don't know on your motor. Oh, they boom girl, I said, give me 180 on your motor. Man, when you want 1 year, about a milk on your motor. Elekata moye, na bara monkwa, on your motor. Ndị a wọta bịa set ndị moto iwu ihe ndị a nyara n'ụgbọ onye moto ma jụwazi ihe ọ ga-awụkwa n'uwe onye moto ife akwa ọ ga-awuwe onye moto ife akwa ọ ga-awuwe onye moto ọ nwere nke abụghị aka ịna-awụ ya onye moto ịna-awụ ya mechara ghọọ atụ ya onye moto Sumo, I ain't a reporter. You look at that chaka na aga no one zewa. Look at Nana. None of this one. Eba, you want them. Ale, men are a kuroga. Uche na wuzo si kemeni a kuruge gua. One boy barren in the Oku Nwamma ya wona onye moto. Onye moto bus speed ya wala ha passenger. Onye moto. Onye moto nyefu moto ye chefu passe. Onye moto ye chefu passe gas ndojo iwu. Onye moto. One boy barren in the Oku Nwamma onye moto. Ayon. Ene, il est même wedding na 27 December 2025. But I put me here.
Ehi m ga-abịara ụlọ gị wee ị ga-ekupu nwa chọọchị. Akwa bịa bịa alịa dike alịa dike. Ahụkwa m gentleman because any mistake ị ga-ekwukwa ọbara. Ahụkwa m gentleman watch ya nye m yite a nye m yite a wụ ta asa adịrị. Nwa boy kparịrị ndị ukwu nwanne m ọrụ onye mmoto. Nwa boy kparịrị ndị ukwu nwanne m ọrụ ya agwụla onye mmoto. Agara m Abia steeti ebe anyị gara kụ egwu onye ụgbọala. Ịnwụnye ụmụ nwaanyị yi agbaga onye mmoto. Eyi na-agba egwu onye mmoto. Otu amara nta wee lụọ ya ahụ onye mmoto. Ya weli ukwu elu yoyi afụla onye mmoto. Mejiwe kwu na maịk onye mmoto. Tinye akpọ enyi ahụ ya onye mmoto. Ugbu ozi ọka atụ ya onye mmoto. Ene ọmụ ahụ mere nsọ ọkụ nwa mama adịghị isi egwu uche Cultural Band of Africa. Eyi m ga-anwụ egwu nọ m n'ọnụ ga-anwụ. Ihe ọbụla m ga-anwụ gamara na eyi egwu nọ m n'ọnụ akwụsịla ga-eferezi ụmụ m. Money make machine. Leledo ara de bọọlụ. Ile ọga ya ụnụ na-agbafe agbafe Chidimma. Speed ọgbara ha passengers onye mmoto. Ya gba speed ọgbara ha passengers onye mmoto. Nwa boy kparịrị ndị ukwu nwanne m ọrụ ya agwụla onye mmoto. Nwa boy kparịrị ndị ukwu nwanne m ọbọdụla ọrụ onye mmoto. Zakwara nne ya anụmanụ ịla nne ya gawa ebiri ọwụ ya ka ọwụ ya ọwụ ya ihe nwere problem ya jụkwa nne ya si n'obi nso akwa ọkụkọle akwa nwanne m my brother from another mother him dey like ya go. He with a natural love everyone you know. And the one you are going to make mistake is cheating. Ye be chile kaboli oko. And what is she be travel? Ya go Indonesia, more Canada. More US. Your boss of Panamoko grew the ego for $1 million. Ya crown we a year to put about 100 years. We are each a go to you as a man. Walk out one nine. Did you go to get it? You didn't want it. Did you go to get it? Did you go to get it? Papa, your gum. You go to get you do you. I'm crying. Nwa boy bari n'ogwu adị m ọrụ ya agwụla onye mmoto. Ya mkpuchikọ anụ ọzọ. Echikwa anụ ọzọ. Ọ ya nwụ otu. I don't understand who suits everybody do Bongo. If I shoot the mano, if I let you Bongo. Oh, I didn't see
majo ibe bakwa uwe ibe ora yesi mekwo ibe bakwa uwe ibe so mo wanye iri pant si ne uwe ibe so mo wanye iri pant si ayi uwe ibe Eyi pati dede asale yuwe ibe Aga ma bia sente ebe ngara ku egwu ibe Imunyo mo wanyi ya ma ibe Majowa ko uwe ibe akwa Majowa se ko uwe ibe Anopo ko uwe ibe akwa Mase ko uwe ibe akwa Eyi pati azale yuwe ibe akwa Ayi yuwe amba moto ibe akwa Ana mamwa wunduru rebe bachoso ibe akwa Hey! Debale Hello, Daniel. Alapano ni shupo. Depending on God. Ononga moment. Even Agogo will let Charlie and Yasaka, Madalama. So, you live for Marako about me. Let China say about baby. Okay, we're about to. I for now, every time one boy marrying you and the more long, baby. One boy marrying you and the more I will only mother in the jeep. Driver must be the Abraham passenger on the jeep. She made you. Driver about one speed, the Abraham passenger. When you put one speed, the Abraham passenger. When you put I didn't know. You like it. I didn't want them. When you remember, you remember, you would chairman, you would double chairman. I didn't know. Stakusu always shakus like love and your own issue. Stakus sport and carry a lot. Stakus sport and carry you and a one issue. The Benalachi, what I say, Brahma, what I say, Alahaji, no Malaysia, Ibrahima, is in Saudi. But the belly will be who are you with the lady water? I like it. What I say, y'all. What is really the Ugoji? It is with the woman. Yes, sir. Let me Chibobi. On 26, Chibobi went on 26 of this month. Chibobi got a year ago, wedding 26. Chibobi never wedding the year 26 of October. Who wedding the year? Chibobi. Wedding the year 26 of October. Yeah, where the hell are church? Yeah, shine. Eya auto down short down. What be so? Chimobile. Imanupane go dey get one in the ape where they see am aro. Wa hunupane me hunupane lo ge. Ugunne makana ebele ga kwa bo lo bia. Go be na lo here. Lo bia. Go be bia.
nwa bụ onye kparịrị nnukwu ndị m ọrụ ya bụ na onye jibu ịmasọbi na gị kwuru ya ụwa asịcha ndị ọzọ bụ ịsịcha ya wụrụ anya ma ọkwa ma ọsha anyị ga-eji ega US ya na-ejikweli ekele m abụghị nne m abụghị nwa mama o abụghị iyi white bịa taa ebelebe ego ole o nwoke ji white onye obi ọma m akashike nwa nwaanyị o werele abụghị nne m nwa nwaanyị o were abịala ekwu ugwu nna ultimate sel gbamgbam okịka ncha ikolo osisi ụmụkara malasi ike ụmụ nkụ ncha nka ma ụlọ osi ike gbagalasi abụ onye kparịrị na ukwu adị ma ọmụ n'ọrụ onye ji nwa bụ onye kparịrị na ukwu adị ma ọrụ ya gwụrụ onye ji ndị abụ ji bụ bịa o nwere nye nwaanyị iyi onye mmadụ jiri kụọ ọjọọ mama ashọ nchapaịla o nwere ihe akpọrọ ị na-awụ ya bifọ ị na-awụ ya aghọziele atọwe ya o nwere ihe nwaanyị na-eji ihe akpọrọ ị na-awụ ya nwaanyị ga-awụzie atọwe ya onye mmadụ atọwe ya nwaanyị mere onye mmadụ oge tụọ poolu onye ji nwa enyeghị nwa nwaanyị na oge tụọ poolu onye ji maka o leghe nwaanyị iyi na o jiri kụọ poolu onye ji o leghe nwaanyị na o jiri kụọ pila onye ji o leghe nwaanyị na o jiri kụọ mmadụ onye ji akwa nne m akwa ọkụkọ nne m akwa nne m ise anyị akwa n'ime bụlụ kọwa nwa ọ na-eme m amara ọ wụrụ nwụrụ nwa nwaanyị n'osisi maka na ya kọtụ ebe o nwere ndị ọkwụrụ ụgwọ onye ji ọ wụrụ ọkọ tụrụ n'isi ọdụ o nwere ndị o nyere ego onye ji Cristiano ọkụ ala-akụ egwu ọkụ nwa mama ọkụ gị na ndị egwu gị ọkụ nwa mba ọkụ nwa mama ebelebe egwu olele anyị nọ na Star Cruise Sport ebe anyị na-eri ngwongwo ebe a na-atụ mmanụ ekwedo bye bye wọ́n bí ẹgbẹ́ yà kọ́ mi. This one never happen. Chineke ọ Dr. Sid today will birthday ya. Ọwọ́ ogologo. Chineke ogologo bí wọ́n wọ́n yí jẹ́ náà fẹsẹ̀ kí ẹ̀mí náà wọ̀. Chineke ekwela ya njọ. Ogologo pepper soup. Ogologo pepper soup. Ogologo pepper soup. Ogologo pepper soup le. Onye moto gba speed ya gbara passenger onye jeep. Onye moto gba speed ya gbara passenger onye jeep. O nwere ka akpọrọ ịna-awe ya onye ji ịna-awe ya ga-awụzi atụwe ya onye ji abatete bịa o abatesi nwanne m astatịkwala abatesi bịa abates onye ọcha abates agbabere gị ga-eji aka abụọ onwe ya abaji cheji uwe bunekwede ego maka na mama abates ọ na-agba aka foto okeshọn testing enwe ihe anyị na-eme onye ji
the microphone I know Oyeji. That's the microphone Oyeji. Ladies and gentlemen, you know what I'm going to start cruise soon. And here I will pay before service. I will be able to tell you my no problem. Now we can do something that I will disturb. Only give me 100,000. No, don't let me be here. I am very transfer. When you go to fast speed or passenger, Oyeji. Boy, I didn't know one more Oyeji. One boy, I didn't know one more Oyeji. You get making it here, who one. The barrier, you're believing. I will believe it. I will let go. When you cruise, you cheat, you cheat, go back. You will have the every young school. Yazodani na yade, zodakwa o, ye chiti kwe. What man can do? That's why we are the one. My man, when you tell me something, and they come something, yanti. Can borrow me the account number. Boya. I want to be drawing me. Boya is yes. Boya. Send here the comment. Boy the account. See yes. Yes. Wait. Either I yes. Boya. Because we need lady. I got my boya. You see you send me and they will Sunday. I get him Sunday. Boya the account. Cubana Prince. Cubana onye Igbo. Cubana onye Olile. Cubana Yule de Uzio. Ekwe ene. Take you wanna see yes. Ene. Ọba 27 obìnrin àbá àkókò. Èyí ẹ̀ á ní mo committed. Father one day. Ọmọ kwasị mụ aga adị free that day. O ji gwa gị si mecha wedding eyi ga-ekofu nwa chọọchị ọmụ nwa ga-agụ egwu. Maka ọ masị eyi ga-ekofu nwa mụ nwa ga-adịle free. Ama onye kparịrị ndụ gwanne m ọnụ ya bụla onye ji Igbo. Oso ọjị. Izu jejere kuru jewu. Izu ụwa ya.
onye isi anyị account 7036 no only play by the all my life 94 7145 yeah what pay you can Oku Oku Yewu akane Oku Yewu aloku Oku abuzo fia amamo yebra ma wanda osa ama wa lati na if I see a lot ogbo eku mwani onye dey say you praise Cubana they say God Cubana praise Chileke nobody call my man Okraka Cubana praise owo neke ponyo Ojojojogojo na-egwu aka onye mmoto ejeji iberibe na-egwu aka onye mmoto buru m aka asị nwa m onye onyonyo onye mmoto mmadụ asị ejeji egwu aka onye mmoto na mbakasarala nwaanyị ejeji egwu aka onye ji you play this girl and I give you prize okay ẹni ní kọ́lá rẹ̀ ojú òkè náà wọ́n láwọn náà ìṣàjọ́ ní ẹ. Alhaji Usman no Malaysia Alhaji Usman no Malaysia What is it? I'm watching the face of my man.